Onye chịbụrụ ala Naịjirịa a na-akpọ Olusegun Obasanjo ekwuola sị na adịghị ike nke onwe Naịjirịa dịka obodo etosiri iji were na-ama atụ kamgbe 63 ha nwere onwe ha bụ nnukwu ihe ihere, ndakpọ olileanya dịrị onwe ya, dịrịkwa mba Afrịka nakwa mba ụwa niile. O kwukwazịrị sị na ihe isi ike nke dakwasara ala Naịjirịa bụ ihe sọbsidi butere n'ihi iwu etiri mana echukwaghị ya nke ọma. Ndị DSS akwụsịna ife isi ha kpakakpaka ma kwerekwa n'ihe nke otu kwuru site n'ịhapụ Maazị Nnamdi Kanu ka ọ na-anara ọgwụ ọgwụgwọ ahụike ya nke onye dọkịnta nnwere onwe bụzi onye nke ga na-eleta ya anya. Nke a pụtaziri na ọ bụ nwayọọ nwayọọ ka eji alacha ofe dị ọkụ, ya bụ na nnwere onwe Maazị Nnamdi Kanu adịbago nnukwu nso dịka nsiri wee gwa ụnụ n'oge gara aga. Mụrụ n'anya dịka azụ bi na mmiri maka na oke adịghị eri ihe onye mụ anya. Otu onye dibịa ama ama a na-akpọ Akwa Ọkụkọ tiwara akị na Anambra steeti abụrụgo onye nke ndị ntọ tọrọ atọrọ n'ụlọ oriri na nkwari nke ọ lụrụ n'Ọkpa a na-akpọ Triple P Hotel n'onu ndị iti. Ndị omekome ahụ tọrọ ya gbagbukwara ndị nche mmadụ abụọ na-eche ya tupu ha atọrọ ya were gaba ebe mmadụ amabeghị. Kamgbe ahụ atọrọ ya, akụkọ dị iche iche ejula n'ọgbọ. Onye nke mepe ọnụ ya ọ na-ada ka ụkwa ma na-agbakwazị ka ụkpaka. Ha na-akọ nke ha ma na nke ha amaghị. Ụfọdụ ndị mmadụ na-ekwukwazị na ndị ntọ alapụgo ya ka ọ naba, ebe ụfọdụ n'ime ha wepụtakwazịrị ihe onyonyo ndị o meburu ma nke ebe ọ na-awụ ego ka e were sị na ọ bụ ihe nke na-eme n'ugbu a. Mana ndị onyokomite anyị mere ka anyị mata n'oge ugbu a anyị na-ekwu okwu a na ya bụ nwa amadi Akwa Ọkụkọ tiwara akụ anatabeghị ya bụ ije ntọrọ nke emere ya. Ogbu onye akpa ntị jikwazi ohere a were na-ayọ onye ọbụla ka ụnụ lapụ ị na-enwe aṅụrị n'ihe ọjọọ ọbụla mere mmadụ ibe ụnụ, ma ọ bụ oyi gị ma ọ bụ onye ilo gị, maka na o nweghịkwa onye nke ma onye ọ ga-ada na nkọrọ ya echi. Onye mara chi nke ọ na-efe ya kpọbe ya ma kpọsibe ya ike ka onye ọbụla aka ji wee wụrụ onye nke ga-enwere onwe ya. Anyị nwa bụ ndị na-ekpere Chineke maara n'ezie nke ọma na Jesu anaghị akpa oke na ọ bịara n'ụwa maka mmadụ niile. Ọ gwụla ka ọ ha anyị n'ọnụ. Echefukwana ibinyere anyị aka n'ebe edere subscribe. O nweghị ego gị ga-apụ, kama ọ ga-abụ mgbe ọbụla anyị wepụtara ihe onyonyo ka ị soro na onye izizi ga-afụ ya. Gbakwa mbọ hụ na ị tụsara ozi a ka o rute nwanne gị ma onye ọbụla. Udo dịrị ụnụ.